ihe mmekọta nwa bụ ya bụ efi ndị akụrụ ụlọ ụmụnna anyị bụ ndị akụrụ ụlọ n'Ogbu Agụ-Eke wee na-akwado ịgba nshi nke ahụ nwa mmanụ 2025. Anyị bụ ndị Ogbu Agụ-Eke na-ekene ndị akụrụ ụlọ n'ihe ọma nwa ha mere wee sị ka ha were kwalite ịgba nshi nke ahụ nwa. Akwụ m n'aha ndị kọmitii na-eme ka ọgwa nshi nwa aga ọhụma wee na-ekene ndị akụrụ ụlọ wee na-asị na Chineke nna ga-agọzi ha, akwalite akpa ha, mmaji kwuru mmaji nke ọbụla ha pụkwa weta ego ha ji mee ihe nwa achụkwuo agwa ha mmaji kwuru mmaji. Ndị akụrụ ụlọ anyị na-ekene ụlọ, ndị Ogbu Agụ-Eke na-ekene ụlọ, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'agụ na-ekene ụlọ, ma ndị nọ n'ụzọ ma ndị na-anatawo anyị na-ekene ụmụaka ma ekorobịa ma ndị okenye na-ekene ndị doro ụlọ, ndị akụrụ ụlọ. efi mma gbara agba gbasie ike. Efi mma bụ efi ndị Ogbu Agụ-Eke ji eme ịgwa nshi. Efi mma dị sponsored by akụrụ ụlọ. Eyi onwe onye bịara bụ Ogbu Agụ ka asị na su ya eruteghị aka, ma ndị bi ebi ma ndị natara anata, onye ka asị na su ya eruteghị aka. Su ya apụtago n'ọgbọ, su ya apụtago n'ọgbọ. Ebe anyị nọ bụ n'Ogbu Agụ.